Means of transportation, ụzọ esi eje njem. Airplane, ụgbọelu. Boat, ụgbọ amala. Ship, ụgbọ mmiri. Car, ụgbọala. Train, ụgbọ oloko. Motorcycle, ọgbatumtum. Ambulance, ụgbọ ihe mberede. Bicycle, igwe or ịnyịnya igwe. Now, what is airport? Ọdụ ụgbọelu. What is train station? Ọdụ ụgbọ oloko. What is bus station or car park, motor park? Ọdụ ụgbọala. Ndị nne na nna, biko ka anyị na-asụrụnụ ụmụ anyị asụsụ Igbo ma n'ime ụlọ ma n'ezi. Asụsụ Igbo anyị na-anwụrụ anwụ. Ụmụaka, ụmụaka. Anyị chọrọ ịkwalite ya. Anyị bụ Nkiri A na-esi n'ụtụtụ Igbo. Ewu ojii. Ka emesịanụ.